Hi, my beautiful Igbo nonos. Yes, your girl is fine. At the moment, name ofuma. Nnenekwana anya kono kilie video ndị m post. Otu si eje, ọ dịghịcha m obi mma. Maka m na-etinye ezigbote ike n'imepụtara unu video ndị ahụ niile. Anọ nwunye nchi bido ma achọrọ imewe Igbo vlog. Ya pụtara, m na-eme video ihe nne nga na-ekwu bụ n'Igbo. M ga na-etinye tukwu Oyibo mana ọ ga na-abụ imago Ingili Igbo, you know. See, ọ bụ na ị na-achọ ịmụ ka asụ Igbo, ị na-asụ Ingili Igbo, nwere ihe ome Ingili Igbo sokwa n'ife a na-arụ because ị ga-esi na Ingili Igbo a mara asụ nke bụ Igbo, okay? N'ifakwa ọnụ m si agbakasị. Ịma echetara m mgbe ahụ anyị na-eto. M na-asụ Igbo ebe a. Ị ga na-asụ Igbo, ị ga na-etinye Oyibo. Ị mara omeme ama n'otu o si adị. Ị na-asụ Igbo, Oyibo ga-abalị ile. Mana since m bido wee mụọ ụmụ, m na-asụ Igbo. Ọ dịza safe ka brain mana asị m Oyibo abakwana n'okwu ị na-egbu. Oyibo abakwana n'okwu ị na-egbu. M ga-echi echeta fosi m n'ọnụ wee pụta. Ọsị tata, ana m aga ebe a na-ele ihe. Ebe a na-elegasị ụmụ ife ndị ma ụmụ ife ndị ga-adị n'ụlọ ka ndị je gote ụfọdụ ihe ndị na-adịrọ n'ụlọ. Mgbe na-adị n'anya kịta a ga-agba Ista, mbilite n'ọnwụ Jesu Kristi. Mbilite n'ọnwụ Jesu Kristi bụ Ista. Apịa ọ ihe anyị ga-agba mgbe na-adị n'anya kịta. So m ga-edu unu wee je mpostu. Mana ihe m makwa bụ na mma nwakwa m strength ịba na-edit vidio na-etinye ya English naanị ya. Ị ga-ekiri vidio ihe ọbụla ịmụta na iwerụ. Ihe ọbụla ịmata iwerụ. Channel a bụ ihe gbasara channel a bụ n'Igbo. M ga na-eme vlog n'Igbo. Na-asụrụ m Igbo na-eje. Nke na-ewetara ịjụọ m ihe ọbụla comment section nkọwalụ gị. Nke ịghọtakwana ịgwa m na comment section nkọwa maka ndebi ya n'Oyibo. O nweghị ihe ị ga-amụta. So Igbo vlog ma otu m si wee mee ya ka m ga-esi wee postu ya. O nwere ihe ọbụla m ga-ede n'Oyibo maka mmekọta dị ofu kpụrụ ihe n'Oyibo. Ihe ọ pụtara bụ na agwago m gaa nsị ya. So nwe ihe m na-ede. So m ga na-asụ ya na-aga gị wee na-eche ka isi gị. Ị na-asụtakwa ihe nchisi na nga na-eme otu a maka mụ na-amụkwa asụsụ. M na-amụ Norwegian asụsụ. Ana m na-ekiri film adị m etinye subtitle n'Oyibo. M na-etinye subtitle na Norwegian na-ahapụ ka a na-asụkwa Norwegian na nka na-afụkọta ha na-abụ m na-afụkasị spell ya Norwegian na-afụkasị asụ ya Norwegian otu nsụ na-amụtakwa Norwegian ghọtago mụ na nwụ na-amụkwa asụsụ nke ya mere m ji wee si ụtọ ahụ wee sị oke na m ga-ebido vlog n'Igbo. Vlog n'Igbo bụ ihe nne m ga na-eme m ga na-asụ ya n'Igbo mana ma nkọwatara unu ihe ọ pụta achọrọ nke unu were aka unu wee kọwata ya ka ị mara ka ị na-amụtakwa Igbo ka ị na-amụta Igbo. So akwadosikwa m ị na-achịfụ ka ndị ha ngosi unu ka ndị unu fokụ m maka m esokwa n'ife a na-arụ aka akawago m. So ekwesịrị m ịga ije gotinye kansụl ebe unu mana emechaziri m hapụzi ya gabazi ebe ọzọ maka onwe ebe di m si m ka anyị jee m hapụzi anyị ncheziwezie gawazi ije egwuregwu maka ụmụazị na obere holiday. So ebe ahụ nke anyị nọ kịta ma anyị chi yuzu ihe anụ na-agba okirikiri ebe ahụ nke anyị nọ kịta ya ka m na-egosi unu anyị na-echezikwa di m jere ijekwa ụgwọ ọ kwụchazi ụgwọ dị na ọkpọzie mụnwa na-elecha na-aga ọtago asa na-elecha ọtago. So kedu ka unu mere ka unu si akwado Easter anụnwa na-abịa Easter holiday anụnwa na-abịa ọmụmụ Jesu Kristi ka unu si akwado ya Oyibo na-abakwa n'okwu ma nsogbu adọrọkwa chetakwa nnọọ Ngili Igbo bụkwa otu ọzọ sikwa asụkwa Igbo ya bụ ị na-asụ Oyibo na-abanye nwayọ ha nchaghị na abụrụzi Igbo dịka nsị emekịta. Anọ m ebe a na-achọ ebe ụmụaka tinyechara isi ka mmarụ n'ebe ha tinyere isi je chọba ha maka ịhapụ ha agbagharịwa ebe niile na-egwu egwu ihe mere. Chetakwa na nsị unu kiriwe vidiyo ozu nwere ebe a maka unu na-ekiri ya m ga-amụta ka asụ ya mere m ji wee tinye enwekwanụ m vidiyo ndị nke m ga-etinyekwara unu ka unu na-ama n'afọ m na ọbọ mgbe niile ka a na-agụ akwụkwọ wee sị ka m wetakwa ihe dịka Igbo vlog. Anọ m ebe a na-ekiri onwe m eluzugokwa m wait ya bụ na agbadago m obele unu aghọtago ụmụaka na-agbagharị ebe niile mụ agbadago na-ekiri onwe m na-ekiri afọ m agbadago ma m chọkwara ịgbada maka ọ bụrụ otu a ka m rabụ agbada m karịa ihe dị otu a mana nna ha nwa na-enene onwe m na-elecha na-enene onwe m di m jere ijejekwa ụgwọ ihe ahụ jigoro staịlụ na-enene egodo onwe m na-elecha na-agagharị ndị nke abịara ihe nwe nsogbu nchụpụ ha sị ha pụwa biko ka nlecha ọbọ nwere ha anọchigharị m anya
agotichego ihe tiketi anyị ajebazia wee sị ka nne nekwa onwe m ọzọ fọn wee fụọ na-agbazi ihe so anyị abanwana ya bụ ihe anyị gakwa n'enu ya ọ tọkwala ụtọ mana akwara m enetu anya na maka nne enetu anya na ụjọ dịka ụjọ na-atụ m ya bụ ekwe m enetu anya na ala gwanụ m na ahụrụ ụdịrị vidiyo anụnwa n'anya ọ bụ na ụnụ hụrụ ya ka nne ewetakwa ya bụ Igbo vlog ngwanụ nọ jee kiri nwanụ jee mụ nwanụ Igbo bye bye na anyị ga-afụ emesịa na anyị ga ha afụkwa ọzọ. Bye bye.